Music on Globalist Records. Nebu on the beat. Idai! Anụmanụ kọ nara na ntị echiro m. Nwanna na-abawa m Igbo na kwọnụ m ọhụ. Nwanna ije ụwa bụ maka mma ọbụla ibe m kalele bịa n'ọlụ. Nwanna na ibe m je kalala m nye aka m bịale ka mbeli chiwu. Nwanna ọrụ nwata achọ ihe nye ọbụla jọ nwa m Igbo obodo chiwu m. Nwata na-achọ nke bụ ọbụla jọ nwa ahụ. Onye aka m kale ka nkọlụ ọnụ. Ọ na-bụ ihe onye na-achọ ekpezi n'ikpe ha. Ọ na-bụ onye mmemme mmikpu abụ anaka ọhụ. Ọ na-bụ nwata na-achọ m oke nke chi anya ahụ. Nwanna m ọchọ nke nye m ibe na-enweghị dilo ohu. Nwata chọba nke na-eme ibe ụba n'ikpe ha. Ọ na-ajọ njọ nwata bụ anogwu nwata chọ ka ibe ọbụla ajọ nwa obodo igo mada akọrọbọtịa ma bụ abụrụ chiwe ha nwaanyị aka na-ebere m Igbo ka iwutuolia ha maọnya bụ ibe na-emela onwe m onye aka na-ekpere m obodo m n'ọlụ m ahụ o nwere obi ibe njigwe ndị mmadụ ndị obodo m ma dị ekpezina ha ọ na-abụ nwata chọba ihe nye ha ụwa chọba ya ikwu onye aka m ka na-ebe n'ọlụ m nwanne m ihe nje ebe ụwa bụ egwu onye aka mbụ bịa abala kpọbago ohu mmụọ egwu ka na-agụrụ m obodo ma batụju onye aka m na-agụrụ m mbe na ma obodo igo mmadụ ya ekweta cheni obodo mbagwalichiwu ma onye aka m na-agụrụ ụzọ yi m onye aka m bịara ka m gwuo ụlọ eme egwugwu obodo ọbụla ibe m kalị n'ọlụ m ka nka na-eme amala bụ ebulu bịa onye aka na-emela onwe m ọ nọka ịdị enwepe bụkwa n'ọlụ m hụ ma onye aka m na-akwanye aka m na-akwalite onwe ike ka ọnụ ọrụ Ijamba egwu ụwa mere nwata na-achọ nke ịbụ ọbụla jọ nwa paprodogwu ịgba mụ ka na-akpọtụrụ unu nye bụ ọdụmọdụ papa chivanụ okwu ọma ha nwata na-achọ nke m ịbụ ọbụla jọ nwa ha ịgba na-akpọpụ uhu mụ egwu ka m bụlọlọbanye ka m na-alụla ibe m na makwanye ka na-ebenyere ebe ha ọkanga na-akpọtụrụ ebe ha mụọ ibe na-eme bụlụ wee mee nwanne papa chivaye mụ obodo na-egwugwu ka mbụ bịa n'uhu ebe egede mụ na ebe ite ha onye aka mụ na-emela onwe m na-akwa ibe nji mụọ egwu ka m bụlụ wee bebe ha nwanne m chụwa ike na anụ ọrụ Ijamba egwu ebilihi onye aka m na-akọrọ ndị obodo m n'aka ọhụ ma obi ibe m mara anya aka ka na-emerebe chikwadorogbo ekpere nji ma onye aka anyị m ji agwa ndị obodo m nye ka m na-akwala obodo m obodo ka mgbe papa odogwu ogwu ka lele ka chiwu mee ọma papa chiba n'ibe ọma aka m chọrọ ka mbe n'isi gị ọnwale papa chiba ye mụ ụwa na-egwugwu ka mbụ bịa ịgba akpọtụ ọwa onye mma papa chikwunye ka m jọlụ n'obodo chikwu ibe chikwunyekwa papa ego Igbo mbute obodo na odogota owogweri oji bụ anụ ọhịa ka o gbuo anụ ahụ onye nna ya onye ka m jọlụ ka eme ya ka m na ya ọlịla obodo nye ka na-ebe ọla igwe bịa gbagote ọlọgbu ebulụlọ ahụ ị na-arụ ibe m chọrọ ka anyị yọọ n'isi ahụ ana m ayọ n'isi iju ike papa odogwu oyibe m na ya ọba ego rili nne ahụ ana m ayọ ego gwụlụ ego n'isi ahụ nwanne na nwoke nwere ọbụ na maazị Ijamba egwugwu nwanne na ọ bụ ka mmadụ ga-eli enwe m nne hụ
nwanne na na-elire nwe mmibe na nkete na-agwa Igbo nwanne na onye wepụ onwe ego agwara nya chikwu agwa ha onye ka m yọrọ m obodo chikwu ya ka m na ya oburu m ka nyọ nwa bụ na odogwu ka papa karịsịa ụwa jekwe onye na ebe onye ka na emo yọlụ ka o menye ka m na ya bụ ka odogwu ka ọ papa nwee ego ahụ obodo ka ọ karịsịa ka ọnụ kpọrọ gilasị ka ọ pụzaliri n'ogili ga alacha ọnụ kpọrọ gilasị mibe bụ emesie obodo bụrụ n'ogili jelie ọ bụ asịm onye nna ya onye ka m yọlụ n'isi ahụ. Music on Goblis Records. Nebu on the beat. Mwana babala na bele mbona ma mani yole na ni ya mel mi va yol ani ma yo do kemli o viva kap kana yone ani ma yo ji woli se meli mi va o de mu maka papa nwe go balibo vale kandi asele ka va na kwa onye ka mo gbale ji wo iva mo na yo le se kome obodo iva maka na yone owa ntụọlịa nwanne nwa bụ nwanne na-egwu ka m ji nwa ya kaza nwanne bụ nkịtị nwa bụ nwanne Ijamba na-erete ije uki enye ugo ọkọlibe ọnọdụ ugo na-ewu egbe iwe onye ka m gwara obodo m mgbe ọhụ ugo beloji bekweli n'osie mmadụ achụọlịzinịa onye ka nna ya olise jikwu nna ya nụ ayọm oyiba mụ na ayọ ọla obodo m anị ma ayọ ọla obodo m ka papa bute ego ọgbaligbo vale onye ka nna ayọ ọla ka omenisi papa mmibe ka mfụnanya ka nkwe onye ka nna ya ka omenwu onye kwu ome amibe n'ogwekweli mmesi obodo m nwata na-achọ oke mmibe abụgola ja nwa odogwu ọdụmodu ebute ego Ijamba kwe mmibe ka ngwemi obodo m na onye gwu anụ ibe nke ole anụ ogbula egbu ụwa na-eme uche mu mmala anya ịgba mmanwụ egwu ogede mụ ka na-eti nwale m ibe mmụọbọlụ chunwu ike odogwu ibe mmụlụ ka na-eme ọ ibe mmụọ ka na-abụ na egwu na-agụ ka mmala anya ọdụsemokwu kwulu nwoyi ya eme ọ ibe mmụọ na-agwa olise chikwu nna ma eli mụnye nwoyi igbo mmibe ome obodo m ya yọ n'isi papa odogwu onye ka nna yọ obodo m nwa bụ na alụsi igwu nye obodo m ka papa bute ego ọgbaligbo vale obodo m ka ndị mmadụ ikwe nọ na-eme obodo m nwa nwere obu ya enwelile ego obodo m mọsọrọ ndị mmadụ ma ọ bụ n'ọsọrọba onye ka gwala odisi obodo m na chikwu na-azago papa ebele ụwa nnakwa chikwu na-azago papa ebele onye ka nna agwazi obodo m ọnụ kpọrọ ogele si mesizi obodo m mmebe ọlacha na onwe ogele kọwazi akọ onye ka nna agwa obodo m nye ịgba mmanwụ n'ime eti egwu ka mmanwụ nyaka m na melo na kwa ibe jete o ibe mo bolo ka na me o ibe mo na me ka na kolu che mo na ko o nyaka mo bolo nyaka ka na me ba wanle mu ibe ma ka na me obodo jiweze nwa obodo mo o ma jiweze jiwe na ibe ka mo kaleme o nwa jiwunyele papa jiwe na kia papa na nke ka onye na-ekwudo emume papa odogwu onye ka mmụọbọlụ na-ego lilichukwu onye ka na-ebe ibe mụlụ na-akwụ ọnụ ibe na-emo mmala anya onye ka mụ na-akọlụ onwe m na-akọ ibe na-agwa m obodo m amịbana nwa gbalara abụrụ ọbara nwa nwanne na ngwele lile nụ ọja abụọzi nwa ya agwara nya chukwu ugbo na-agba ebe anyị
amali beji tobo bodo mu not na de jambo ma wale mo papa chiwe odogwe mali beji towe odogwe ale magwa igbo chiwu no ya na ibe na agwo obodo kome obodo chiwu na ami ibe na chiwu azaro gbebele nyaga na mere ndị obodo na-egwu ọnụmụ nwa ha oyo na-agwa papa chive zọ ihe mmụọ odogwu na Switzerland na anụ ọnụ Ijamba egwu nwoke chụla ego nyirihi ama ibe na ibe na-agwa papa chive ịtakwala ahụ n'okporo ụzọ nwanne na mbụla na ibulu mmadụ ibe nye enu ọmalebe ojiko oje ahụsị nwanne ma bụla na ebugolo papa chive mibebe nye obodo lachi ego gara ha mmibe nwata chọọ nke ibe ọbụla jọ nwa aka m nọ na-egwu ekpilihi ọdụwedu ibe aka mụrụ nne mme ike nwere obi na anụ egwu mmanwụ ọdụmọdụ nwanne nwa be na bankiti ị na-anụ aka ụmụ bụ nwee bịa onye ego ụmụbịalị ka ngwọrụ papa odogwu oyibe mmụọ na-akwali chunwu ike odogwu nwale m chunwu ike obodo mụ na ava mmadụ na-ese onye ọbụ aga mala mali ava mmadụ na onye ọbụ aga ọ bụ chivu nwee ike ụwa obodo mụ ọ bụrụ mmadụ nwee ike ụwa babu n'eji ọchị wu nwee ike ụwa babu n'eji onye aka na-agụ obodo mụ ava papa mụ obodo mụ bụ chukwu nke bụ azụ nyenye ava papa na papa obodo mụ na ava na mbụ adakaọgọ onye aka na-agụ obodo mụ na chiwu chikwe ndị anya ọ bụrụ mmadụ ndị obodo mụ na ọ bụrụ che mmadụ ndị obodo mụ obodo mụ na nwoke bụ abụọ anaghị ibe na nkịtị babu n'eji oyibe echi katali akọ na-eme na-agwa papa anị ma yo oyi mụ nwanna bankiti nwa benne odogwu ibe mbụlụ ka na-eme ike na Switzerland na anọ m n'aka babu n'echi egwu nwụrụ ka na ngwụ onye aka na-eke na obodo mụ ka nke na bankiti nwa benne odogwu sụkasịa ndị Igbo na anọ m n'ihu ema bankiti na anọ m n'ụgbọ anị ma ezeli ndị obodo m nlọ ọnlọ ma ọ bụrụ ka na-eme bankiti na ibe nchetere ngwuo ọ dị mụ na uche ngwuo n'ọnụ m na-agwa bankiti na anọ m n'ọnụ m egwu ka na-agụlụ papa odogwu ibe na-agwa papa maka chiwu zebele nwanne m papa chive mala mmalị na aya ọlụ m chiwu nna ihe obodo mụ na ibe nye ọlụ olise na ọya emelili oyibe mmụọ na ayọ n'isi ọya mụ ụka ome kwa bute na ego ọkpalibugharị obodo mụ ka ndị mmadụ nwee kwe na ọ na-eme onye aka na-agwa obodo mụ ka ebe gele mbịa na-alụ n'ọkụ ụwa bụ na ya oyibe na-agwa ọ bụ na malị nwata chọọ nke ibe ndị obodo mụ mmadụ akpọzi na nwatakịrị ọchọ nkie na-enwe iwe niile obodo mụ ma amara m ibe o ji enwe ilo oyibe na-agwa ọ bụ na malị ama na nwa obenye emesie na ibe gala obodo mụ oyibe na-agwa m obodo mụ na nwa obenye agbagozila onwe n'ibe onye aka na-agwa obodo mụ nwe nwe nna nwe nwe nne onye aka oji eme ụwa obodo mụ ama ibe ihe ọ pụrụ gazie onye aka oji banye obodo mụ ama ọmụnụ ude mma Music on Goblins Records. Nebu on the beat. Mwanya ga na-eme ọma mụ na anya ja na mbụ na akpọtụ nọ na-agwa m okwu Ijamba kwe n'isi ihe wee ka na-agwa chunwu ike nwanne m oyiba mụrụ ya aka mụ ka na-eme chunwu ọgọzi na anọ m n'ụgbọ m ịgba mụ ka na-agwa odogo na anụ egwu ebili nwa ọgọzi na chiri na anụ ibe mụ bịalị ka mmehie anọ m na egwu ebili o egwu ka na-akwala obodo mụ nwanne echekeche n'obi nwanne m echekeche nwa obi ama echi ibe fụlụ ka na-eme nwanne papa ibe fụlụ mmenya ka na-agba echi n'obi obodo mụ oyibe mmụ na-agba obodo mụ nwoke nwere ogbu na amasị Ijamba ọmụma n'ụlọ ọnụ ma n'ime agwa igbo ugwu nwanne m ibe fụlụ ka na-eme chenwe obi na-anwe Ijamba na agbọtụ ama echi na anị ma eti egwu ngwalichukwu ka m na-alụ egwu ka nka na-alụ na ndụ mụ obodo mụ anị ma agwa igbo mmali amala m ibe eji eme mmanwụ babu n'echi nye aka na-agwa igbo ihu zekpele na-eme chikwu nna na ọzali na ebele
oyibe mmụọ na-aja papa odogwu ịgba mmanwụ anyị ma etiweli ka egwu m anụrụbe oyibe mmụọ na-ayọ papa odogwu odumodu ibe na mme ka mmalanya oyibe mmụọ na-agwa igbo mmali onye ma papa ibe ozogo mmụọ si gbalị nta ebe nọ n'ọhịa odogwu papa na-abụ dị nta obodo m ugbu anụ ndị obodo m ndị mmadụ esoli ekoliwe onye aka na-agwa papa odogwu obodo m ka igbu anụ ibe ka nwee jamba weni obodo m ga nwee jamba soli oge igolie oyibe na-agwa ndị obodo m na anyị meleliru anyị foto obodo m ibe mkpọrọ onye aka na-eme oyibe mmụọ kalịlị ka na-eme abikpe mmadụ esizi na ngọ obodo m onye asịrị kwụsị asịrị ngalị gị ejizi na mmadụ akpọ mmadụ na nkịtị obodo m akpọ na mmadụ mma obodo m akpọkwa na mmadụ mmibọ nọrọla onwe amịbe ngị achọzi ndị ugwu onye ka na-ebere m onye ka na-aja m ibe m ana m aja lasi bọd n'ụwa chibe nwanne m chukwu de chibe nye bụ obere nwa na rani n'oke ka isi amibe ndị agwa m obodo m nne m okwu oyibe na agwa obere nwa na arụ oke ka isi nwanne m chu dị nwa chibe oyibe bụrụ onye ka m ka na-eme ọdụ nwa na arụ oke ka isi obodo aligo ka na-etigweni ọ bụrụ n'anya ha nwanne ọbụla anyị kọrọkọ ma onye n'ụlọ na ntị akọlọ gawa dụ onye iwe bụ iwu ya onye ime m omelụ ka mụ na-agwa ji iwe onye ka na-emela obodo ka mmenye obi nwafe obodo ka chikwuzebele onye ma papa jire n'ime ka m pụrụ nwee menwuo onye ibe na ya nwa bụ na igwe ka ịmara ibe m je ka o jee mee onye ka na-agwa ihe ezeza ịrụzi ndị iyi ọrọla mme ndị ikwu na papa chivoyi mụ igwu ana m ayọ ndụ papa ya ọli ego mbute ebele ka m chọrọ ka mbe nwape ibe na-agwa m igbo ya ka na-agwa ibe bilezi onye ka na-agwa nri m ikpe ja mbe bụ nwere m eze chi ka nsi bịa obodo igbo mụ ka mbụ abụne igbo anyị makụrụ ebe mgbagwu enwere m eze chi dịka mgba na ibe ka m kalile mmehie enwere m eze chi ka mụrụ m mgbe abụrụ obodo nye ka m itoito egwu obodo mbe ebibe ndụ onye na-agwa ịbanye nye ka m ka na-emerebe onye ọma papa chivoyi mụ igburu na mmanwụ m ekwugo hweni akpali akpa ogotego ọma papa ma ngwa ndị ihe karị m pụlụ mbeme ka nkena na m okome odogwu na onye ọma papa si ka nja odogwu ike na peti bụ anụ ọnụ mma ahụ odogwu nwanne m kome na anụ egwu ebilihi onye ka na-agba m obodo na-agwaji m ezigbo onye ka ajọ nwanne m igbo ma nụgo nne ya bụ onye malịmazi na ọ dị ọrịa mma ibe na mwute n'obu onye ka ga-agwa papa chivehe papa si na mmagodo nta ma ịmụ na na mkpụ bụ obere chikwu nyawụrụ n'anya ha ọmabụrụ na-agwa m igbo m nne m na papa si m jana na modogwa sodo nwa ka si zọba ndị mmadụ na-egwuwe n'ugwu gị ọ bụrụ papa bụ onye isi obodo m mana aka na-eme ọgụ mma obodo m ọ na-abụ emela anụ ọgụ ugwu bụ mmanụ emeli anụ ọgọ mma igbo bụrulie enugo o nwere ndị emela ọgọ mmadụ anụ ọzịa ọ dị mana papa si ka anyị mee nke etie obodo m na aka na-eme ọgọ na na ngozi obodo m na papa na-agwa eja mbụ ana m nke ome nwa kasị odogwu ma papa si m ja gị ọfụma ịgba mma onye aka nje aja gị daalụ odogwu onye m na-agwa na m odogwu ji penti mela kọrọ obodo m ma ndị mmadụ anụgo n'obodo m onye m ọbụrụ ka na-eme egwu ka na-agụrụ obodo m onye aka nje asịa na m obodo m onye lụsị ụlọ dọla nna m gawakwa ọ bụ na ịchọ ka ịgba penti na ha be gị chọja zudo oterighị nya ọ bụ nya na-alụ osi obodo m hụ naanị ma gụọ egbe kawa mmalị oyibe nji agwa ndị obodo m maka mmadụ emesiela ụsọ n'ọba n'ikpe onye aka nji igwe obodo m mana agwara m ezi oyi mụ agwara m papa chive mmalị ọ bụrụ gị na-aja nna m aja oyi mụ na chukwu kere ụwa na-aja nna m aja ịma na onye penti mgbe obodo m na ugwu onye ọbụla dị ọcha ọ dị onye na-agba penti n'ụlọ obodo m ka onye ọbụla alụta asụ ụlọ n'aka n'aka maka obodo m makara ndị mmadụ elu ụlọ ghalị onye ọkpa abụghị ọlụ ọ bụ mmadụ elu ụlọ ọdịghị obodo m onye penti nwere bịa itelie nye onye ka o ji ekpe ekpere obodo m ka onye ọbụla
na-alụsị ụlọ n'akara aka onye ka njikwa obodo mụ na ugwu nna m dị asị obi ibe m ọcha azụda nna m chọrọ ka onye ọ bụ na-alụ ogirigiri ka ọ lụsịa ka ọ lụkwụ elu ti aka onye aka na-agwa obodo m onye m papa nya ka nya asị pụdalụ oyibe na-eme ka mmala amịa onye amị na ama ma pụtago na ama onye ọmaka njodogwu nwa m nwere fela ọbụdị Ijamba na papa pasị m chiaga ọfụma onye aka nje aja gị dalụ ịmụ oyibe bụrụ ka na-eme ọdụmodu onye amị na-anọ m n'ozi ọma mkpụrụ sedi m ka nka na-emerebe wen oyibe mmụ mma na mbele ka m na-atụ obodo m na-abịa tụrụ ọda na arịa ọbụ ya natalele onye aka nna ya olise chukwu nna ịhụ nna ma ele m mkpa m nwani onye aka nna agwa olise chukwu na imele m mkpa nkwụsị ịyọ gị iwe onye aka nna agwa mmali na mkpaka nna ya omi ibe mụ onye ma papa jiwe ogogwu ọ bụ ka nna agụrụ n'ibu na ama onye aka na-agwa obodo mụ ive mkpụrụ ka na-eme onye aka na-agwa aka odogwu ka ị na-eme uche mụ ive mmara ihe ani manu kubi ani manu konaro oboro kata andro ne ni yira ni yiri ya boro kata kata no kede le yiri alu alu mo nyaga ndeme mo iva mo kale ka mo kana lurebe oyimba mo nagulu ndi obodo mo na kwali chimegwu oyo ma papa jibe na egwu ka mo bulu nweluba oyimba mo na kwali ndi obodo mo na etilo onu mo na ebili oyimba mo nyaga mo kana gurebe onya ka na gwo obodo mo obodo na ebele ka mbo biakwane mbodu ka nyota chiwibe oyibe na yo jimunya ka mo kana yorebe omolo bibe na yo mibe chukwu meli munya omolo bibe na yo lise kome oyibe mo na yo burumu oboro ka yo ni sa na ekwe noroka ogu no ficha na ekwe ru na egbu ka mo bunwe galu ebe no oyibe mo na gwa mi gbo na kwonu mo ani ma yo wali mbunye eze owolo wali ngi na ebunye ga ebunye omolo biva mo cholo ka inyo owali mbunye eze ani ma ye ego mi be ego rilinne n'iso ye mo yuwu adim ka na ekwe no ka nwe ego ibe ka na ekwe na to ive mo na yo obodo mu owali modi meli nye ka na ekwe bute ego gbarigbo wali mi be ko wata onye ka na yo owali mbunye menye ngwangwa nya buzi na emesi onye ka nje si obodo mu n'ezigbo ma re emesi oyive mo na yo owali mbunye mala maliki imeli mmiburu mmụ obodo munye obodo mụ ka inya n'ọgwe n'ọka ibe apasita boy na-egwu eja mba na ebe ibe mbọlụ ka na-eme onye ka na-akpọ chọmpe odogwu na egwu ka na-agụrụ mme ibe mụ onye egwu ka mala anya na-alụ ya ka na-agwa mme ibe mụ onye ka papa oyi mụ papa si m chete mme ibe mụ ọ ndị jele njem mụ obodo mụ onye jebili ije ka ọ bata onye ka na ya olise ji obodo mụ na anị ma yolu mme ibe mụ ibe o nwere ibe mmụ na ya obodo mụ na yolu mụ ji gwu olise kome oyibe na yo no olise kome kuche no ochendo oyimo kuche no ochendo nwodi abo Ijamba na eti egwu anị ma yo olise nwa biliwe oyibe mmụ na ya obodo mụ na isi onye dị ka na achọ nwanne mmụ sanga nwa na achọ nwanne bụ aka esi na achọ oyibe mmụ na ya olise kome anị ma ihe ọwali mbunye obodo mbunye eze imi ibe mụ obodo mụ oyibe mmụ na ya obodo mụ ka ezi oyimo oke na obodo mụ onye ka na-agwa obodo mụ na-eme anị ma eti egwu ka mma nwanne m onye dị ka na achọ ama ibe ka ọkpata ego ọkpaligbo walika ọ nata anị ma ihe ọwali mbunye onye ekpele ka mbịarị ka mbeli m ibe mụ obodo mụ onye jebili ije ka ọ bata oyibe na yo mmibe obodo mụ na mbanye mmibe nbele onye ka na-agwa papa odogwu ibe kpọrọ ka na-eme ọhava papa na papa na-emenye chinwe ike ụwa obodo mụ onye ka papa na-eme obodo mụ na chikwu nwe ike ụwa mmụ obodo mụ ọ bụrụ mmadụ bụ ike mmadụ gbabụ n'echi nwa agwa igbo anị ma gị olise ka omenwu
ịgba mma ọnị ma ihe ma ibe ka ọ dị oyibe mmụọ na-akwa ka mmara anyị egwu ka na-agụlụ ndị obodo m oyibe mmụọ na-akwa papa odogwu odumodo papa chibe oyibe mmụọ na-akụ ka mmara anya gbabụ n'echi anị ma ejili n'ibe n'egwu onye aka na-agwa igbo mmale nwanne m si okeke mmegbu nwanne m onye ekwela okeke obodo m nwa ibe na-agwa m igbo m onye na-eme ụwa ndị obodo m ndị mmadụ asị nọ ngala onye aka na-agwa obodo m onye ekwela okeke mmegbu nwanne lọya anya obodo m nwanne m si okeke mmegbu oyibe mmụọ na-akwale papa odogwu nye aka ji agwa m ibe m mma onye aka na-ayọ ibe m obodo m chiwunye ibe m ego ọkwaligbo vali o nwere ibe papa sị m yo liso obodo m ibe dị na enwere m eze echi konu nye obodo m ka onye ọ bụ na-anyị ọtọ onye aka nye ji obodo m ejeli m ma ndị egwu oyibe mmụọ ji gala obodo m wigot na-agwa ika ndị egwu oyibe mmụọ na-ajụ asa obodo m iji ogwu egwu na obodo ka obodo ogwu o nwere ibe mmụọ chọrọ ka njụ iji na ọnụ ajụjụ asa ka chọrọ ka njụ iji ma okwe mmenwu ahịhịa mmụọ chọrọ ka anyị jụọ obodo m menye ngwa ngwa gị ede n'ichi obodo m na-achọrọ m ka anyị oyibe agwara m ka anyị yọta oyibe ka nna ayọtali m ibe m obodo m na ka na ayọta m ibe onwe elu m aka anụ mpa anya ya ejulila abịrị m obodo m ana m agụ ya ji oke m onye ka nna agwa obodo m ibe ka nna ayọ m ibe m nwanne m ibe na-eme ka mmala anyị anị ma ya ego obodo m nwanne m chụdị agali m oji obodo m ayọrọ m iji ogwu egwurodogwu ka chụdị agali kpata ego obodo m ka gali m oji nata otogo ndị nwoke jere ntị obodo m onye aka nje ayọ ogige obodo m iji ogwu egwu na mmebi na ọzụkwa ọlụ oyibe mmụọ na ayọ obodo m na isi agali m oji odogwu chụdị agali ka anyị yọrọ n'isi obodo m iwe na yọrọ papa oyibe papa gwara m mma ibe ka nyọta obodo m nye aka na-eme mma ibe m alụsị ndị igbo si bụ ọkọte odogwu anị ma ajụ obodo m onye aka njụrụ ikwu ekwu bụ odogwu alụsị buru ibu iji na anọ m efele oyibe mmụọ na ya obodo m na isi ọkọte igbo odogwu obodo m ka ọkọte ndị igbo m ibe ka ọ bụ ego abụghasị bụ ọkọte nata otoka aka ya wụtala ọkọte ebe obodo m na nwanne ya taa ka ezuko obi ezuko onye aka nna ya ebe dị n'obodo m ma eli ninye ngwa ngwa obodo onye aka nna ayọ oyiru anyị ka nna ayọ ọlụ na mkpa obodo m mana onye ojula abelie m ibo ibili onye aka nna agwa obodo m ọgba nkwu ugwu obodo lụọ ngwa ngwa ka ngwa onye aka nna ayọ ibe m obodo m ọlụ ọlụ ya ala charịla aka ya Music on Goblins Records. Nebu on the beat. mmanya ka na-eme ma oyibe mmụọbọlọ ka mụ ka na-eme ọdụ mmadụ na-egwu ka na-akwali ndị obodo na-akwụ ọdụ m ọnọ nkịtị egwefe ka na-akọwa ibe mmele mma oyibe mmụọ na-ajụ obodo m ndị mmadụ ka mmalibe bụ nsogbu wenyi oyibe dị na-ajụ obodo m ụwa mma m na-ebe ibe dị na-ajụ uche oke m n'ọnụ ajụ otowe ibe ndị agwa obodo m nye na-ajụ asa ka mmadụ ma onwere onye ntali iji enye oyibe mmụọ ji eme obodo m mpụta ngasị na-ajụ olise n'ọnụ ajụ oyibe mmụọ na-ajụ obodo m ibe dị na-enwere m eze echi ka m chọrọ ka njụ ka mmadụ ma nwere onye nsi ji enye ịpụ n'ome o nwere ekọrọ gị ime ibe mbọlụ obodo m o nwere onye nsi nye je n'ubi enye o nwere onye kọrọ ekpe mmibe obodo m nje mmibe egbuji ejie obodo m oyibe mmụọ na-agwa obodo m anọrụlụ m onwe m ndị mmadụ na-achọkwara m ugwu na nkịtị mana ibe niile mmụọ na-agwa obodo m mala mala ibe ji agwa ndị obodo m nye agwa oyibe na-agwa mmụọ gwa obodo m na-agwara ya ndị mmadụ esite egbo mmadụ achọzi na mma ibe mmadụ achọzi na mgbu maka echi mma ikpe maka emekata ba n'ugwu oyibe na-agwa ọ bụ na mali achọ na ebe nna oke mmanwụ mali na mmanwụ ke n'igwe a na-apụrụ apụ gbabụ n'echi oyibe na-agwa ọ bụ na mali mmanwụ ka ijele bụ utu asị onye aka nje agwa unu mata mmadụ achọzi na ebe ndị nwekete ebe nna oke mma nwetoke na-agwara ya ndị obodo m oyibe gwara aka ịgwa ọba agwara ya agwa ọrụ ma ọgwụ ka nkwe nwabala ije egwu ọgwụ kejamba bụ na ya agwara ya ndị obodo m oyibe mmụọ gwara aka ịgwa ọba odogwu anyị ma agụ ga-asa n'ọnụ ajụ oyibe mmụọ jụrụ aka ịgwa ọba anyị na-agwọ ozikwa ọgwụ asị ga egwu ọrụ ma ọgwụ ka nkwe onye aka ngwara ụdọ ji ichi nwude obodo m ibu ọgwụ ọgwụ ụgwọ ọgwụ ka mbụ na ya onye aka ngwara nwa chi nwude bụrụ ọda m ya na obodo ọmanwụ ka nka na-eme adị m ajụ ndị mmadụ agwakwana m maka echi maka ekpekiti onwe gị na nsogbu oyibe nje agwa dị mmadụ obodo m eji ejide su mma ibe egwu aka esu ibe egwụta obodo m ịmala ebe nna
na-ekwute Igbo na-eme ebe ka na-agwa Igbo malị na mmadụ a na-agụrụ aka isu nwụte onye ka m ji egwu ọbụla mmadụ obodo m na egwu aka ezu ibe esu agbajie n'aka gị ọdụmodu nwụle gwọọlụ ụmụ ọgwụ ka m bịa n'anya ibe m ji egwu Igbo n'aka na mekpebele Ijamba na ekperebebele oyibe mmọọlụ ka na maligo egwu ka na-agwala ligo mmanwụ oyibe mụrụ nya ka na-eme obodo m nne m abụ aka gwa ndị mmadụ ichekweli ma ke mekete baba ya na nsogbu obi na ụka bụ aka gwara nwa Ijamba nwa m obodo m na ama aka kpala egwu ndị obodo m na ogiriri mmanụ ije ọ na-eji adụ ngwe ya ndị mmadụ evu aka nọ n'ozi ngọ oyibe gwara m mmigbo obodo m na-ejele m bela abụ aka ide nwe kpezie amị mbọ ọgbọ ma Ijamba na wadigo nsị ya mama mmi ebe ka mmalibe bụ nsogbu ọsị mana ndị mmadụ na-achọ na nkịtị ọ bụ na mmadụ m obodo m a na m agwọ ọ bụ na nya male ibe na-agwọ ọ bụ na male amaka m ndị na-ite bụ ibu ndị obodo m na nkwụ ekwukie ma ebe ọgụzie mbekwe obodo mmanwụ ka na-emekwe aligo mmanwụ a na-agụrụ n'ugbo ma ogweleta onye ka na-agwa m obodo m ọbalije nwụl mbebe ịgba mmanwụ ka na-etibe ha ịgba m na-akwali m ibe na ama onye ka na-akwali papụrụ ugwu onye ka na-eme ibe mbụ n'anya na-eme anyị ma agwa ndị obodo m nye mma ka ike ebe nwụ mana obodo m egwu ka na-akwa ibe mbụlụ na mma nwale papa chibe Ijamba eti egwu anyị ma akwa ibe mbụlụ na mma onye egwu ka na-agwụ anọ m n'ụgbọ nne edili Igbo anyị ma akọlụ ndị obodo m obele akọ oyibe ji eme m obodo m mmegide ibe ebe nsị ka ndị ọdị mmadụ ma bela ajụ ka ọgwụ ome anyị na-eti egwu ngwale mmanwụ onye egwu ka na-agwụ anọ m n'ụgbọ m na-eti egwu Yoruba bụ na-eji ka na-eme ọgwụ mmiri ọsansi na odogwu njakịrị mmali esansi na ọgwụ gụba ọgwụ ọjidani ka ma njakịrị na amasansi na-eti Ijamba mmanwụ nkwe oyibe m na-agwụ obodo m nye mala mala egwu na-agwụ obodo m oyibe baba gwa m mmụọ obodo m Ijamba mmikpe ka ịkọlụ m ụwa nwabela akọ onye ka nka na-akọlụ ibe m onye ka na-agwa ndị obodo m nye oyibe na-eme ka mmara nye obele eze na egwu ka na-agwụ nwanne m obele eze nwụ mana ị na-anụ egwu ma na etuwe na egwu ka mmanwụ egwu ka na-agwụrụ ụwa tuju ụgbọ m walala ma bịa mara na akpọdụ mmanwụ oti egwu mi bụ ndị obodo belibabeji ịgba mmanwụ mọnyibe m na-agwa ndị obodo m oje ka oju ubi ka na-agalịrị ebe ha ikilihu ejọlọ nwanna ịpụta ụtụtụ ịgbalụ zọpụta n'ezi na nzọ ukinki nwanna azama ndị mmadụ ebufe apụta ụtụtụ va agbalụ ụzọ gba na-azọ kinkim n'ezi nwanne ọdịgo nwere ebe na ọ chọrọ ka anya jee nkịtị ịkọ nọ obodo ruo na ngalị mmadụ nwezi ego ibe owuwe sivi iwo ma nya gbara obele mbụ onye na-agba mbọ ka Chukwu na-egozi anọzi na nkịtị ibe mụ ọ bụrụ eje esi ọkụ mmebe vat imechi azụ ute isi ofe ilie isi na ihe enwe ego echi oyibe mmụọ na-agwa obodo m nye ọnọ nkịtị enwe ebe ndị obodo m o nwere ibe nna abalị ndị obodo m maka nna eche na nọ nkịtị obodo m o nwere ibe mmụọ ji agwa obodo m o nwere ibe mmụọ na-abalị ibe m ọlụ ka nna alụlụ m ibe m ibe ahụ obodo m nya keba ji emeli mmụ mkpa mụ mmadụ ejizi m ewosi n'iwu ọ nwerekwa ibe mmụọ ji agwa ndị obodo m nye e na-eje n'ubi nya jebe obodo m ma nke azọzi na kinki mụ na nkịtị oje ka o ji ubi jebe kwela onwe gị gabala onwe gị na mụ na gị enwe eziokwu oyibe mmụọ ji ayọ gị nya mala mali na mma obodo m ibe ka na-eme n'ọlụ mmụ mala anya ka na-atụ ụwa mụ na ana eme nke mmala anya abụrụ m isi ndị obodo m mmadụ ajụzina na ibe mmụọ na-alụ oyibe na-agwa ndị obodo m na mụ abụrụ isi
ndị obodo m obodo abụrụ ma anyị gị obodo m na ọzọ eme na-esube na otiketele egwu obodo m ọbụna egwu ahụ aka ọzọ eme na arụ obodo m nya ka onye gị mere dibịa na ndị onye ka na-agwa obodo m ụwa mala amarị na abụrụ ezi ndị obodo gị mmarị ọyibe m na-agwa obodo m mala amarị na egwu ka na-akọrọ ndị obodo m akọ ịgba mmanwụ ka na-emere ndị mmanwụ. Music on Goblins Records. Nebu on the beat.